Igbo ndewone. Anmasị chibara afọ ya bọkwara anyị nkwọ, bọrọ anyị eke, bọrọ anyị orie, bọrọ anyị afọ. Udo ka anyị chọrọ, ile ịhụnanya na ọganihu. Anmasị ụwa dịkwara unu mma ebe ọbụla n'ụlọ ụmụ Igbo ndị nwe m na ndị nwe. Anmasị nke ọbụla onye ọbụla jisiri ike chie ya zere. Abịala m ọzọ tụọ nwanne nwoke Chief eziokwu bụ ndụ ma okwu asị bụ ọnwụ nke mbụ na Mbaise. Gee ntị, abịala m ọzọ taa. M ji bịa taa ndị Igbo si gbadụgbadụgba nkwere ya anyọ ngwala nji. Ha na-ejikwana ekwe etiga agụ iyi na mmiri wụ ya bụrụ ma ha efuola oke osimiri asagụ iyi ya je chọwa ya. Okenye anakwa nọ n'ụlọ iwu amụọ n'ọbụ. Gịnị ka m na-ekwu taa? Abịala m ọzọ iji maadụ ọ bụrụ ma isonyebele Chief eziokwu bụ ndụ nke mbụ ma okwu asị bụ ọnwa afọ Mbaise. Nke mbụ ha wụ ohere ọma nwere ime nke a. Sonye nwanne gị Chief eziokwu bụ ndụ ma okwu asị bụ ọnwụ nke mbụ n'ala Mbaise. Ma egbukwela oge ịhafe n'obi gị n'ime ha onyonyo ndị a niile. Nyere anyị aka ka anyị kwalite asụsụ Igbo ebe ọ gbara ọkpụrụkpụ, ebe ọ ga-ibuli ala Igbo elu. Ndị nwe m na ndị nwe ndewone. Okwu m ji bịa taa ihe gbasara ụmụnne anyị niile ndị nọ na ofesi. Ya wụ ndị bi n'obodo dị iche iche gbara okirikiri. Ka nke ndị na-agawa ozi bekee, ha kpọrọ nwunye ha kpọrọ ụmụ ha kpọrọ ha niile nwere ihe n'ezinụlọ ha gbafuo. Ndị bi na mba obodo dị iche iche, unu nwe okwu a taa. M ji bịa taa wụ n'ihi agaala m gburugburu n'obodo anyị niile n'ala Igbo, ma n'ugwu ma na ndịda n'ala Igbo, chọfụta na Igbo efuola ụzọ. Ndị Igbo agbafuole n'ụlọ. Ndị nọ na Lagos, ọtụtụ n'ime ha anaghị ekwe ala ụlọ. Ndị nọ na Abuja, ọtụtụ n'ime ha anaghị ekwe ala ụlọ. Ebe ọbụla gaduru ha mụcha ụmụ ha nọwa ebe ahụ. Ejụọ ha sị na nwanne ha nwoke chọrọ igbu ha, nwanne ha nwaanyị chọwakwa igbu ha, na ụmụnna ha chọrọ igbu ha. Ndụ na-agụ hụ ebe ọbụla agara hụ ebe a na ha chọta ndụ. Ga-abịakwu okwu ndị gara obodo oyibo, ebe ahụ wee bekee wu nne ego furu. Gaa hụ ndị kpụ ụmụ abụọ, ndị kpụ ụmụ atọ, ndị kpụ ụmụ anọ, ndị alile ala riele. Ka nke wụ ha gadukwu obodo oyibo, ha lọhuo n'ụlọ, ha kpara ahụhụ, ha bịa zụọ ala, ha rụ agbagagba ụlọ, ha zụọ ahịa, ha rụ agbagagba ahịa, ha kpatakwa ego ọzọ, ha laghachi ha eje zụọ ala, ha zụọ ebe niile, ha zụsi ụlọ, ha zụọ n'Abuja, ha zụọ n'Owerri, ha zụọ n'Aba, ha gala Lagos je zụọ, akụtuo ya, ha gakwa je zụọ otu mpaghara mmiri nọ je wuchiwe, ha wuchisecha ya, eleganye ya ruo oge na-erughị anya asa nwụọ na ọtụtụ ha nwụọ. Ụmụ ha anaghị abịa. Ụmụ ndị ahụ akpọgo ofesi adịghị ka na ha abịa. Dịka ọtụtụ ndị ka nwụrụ ebe ka anyị hụrụ ha. Daddy, we miss you. Ọ na brochure na akwụkwọ, ọ na grama asụrụ asụ, mana ụlọ ukwu ahụ arụrụ ya gbọtọrọ. Ala ndị ahụ niile azụrụ ya gbọtọrọ. Akụ niile ndị ahụ agbakiriri ala kpa ha efu ọhịa. Menajụ sị lee, ọ wụrụ na otu nnama ji esi ụbakara lọhuo n'ala Mbaise. Ọ wụrụ na otu a wụ otu anyị ji etoni. Ọ wụrụ na otu a wụ otu anyị ji ele ala. Ndị ichie, ndị mụrụ anyị, ndị nna kwadoro
sani je biri me na adwo so wonotu an hye menie ya merem ji bia taa bia na akpa oku a iche rumu igbo he ebe obululu no gee ne ntị magwu no iwe ozi ọhụụ jide mkpa ị ga-agbasị ya n'ikuku gee ne ntị onye na-agba amaghị agba ibele jeji ya ịga na Amerịka ga na London ga na Europe ga-eje basa ebe mechiri emeji ebe ụzọ ya tere agba ebe ọkụ nọ ebe mmiri gbagha ebe ụzọ ya mara mma ebe na-adịghị ndị ga-ebịa kpọrọ gị ga-egbachakwa n'ọsọ ga-abịa gụọ mine ọtụtụ azụọla ala ebe a ga-elihi na Amerịka ọtụtụ azụọla ala ebe a na-elihi na Europe ọtụtụ azụọla ala ebe a ga-elihi na London ọtụtụ azụkwala ala ebe a ga-elihi na Amerịka na n'obodo niile gbara gburugburu ebe ndị a ga-elicha ajụjụ m na-ajụ taa wụrụ ebe ezụrụla ala ndị ezụrụ na Aba na Ụmụahịa na Lagos họteelụ ndị rụrụ na Abuja helile ndị iko kladawa gele ụmụ gị niile na Amerịka gele ụmụ gị niile na no London gele ụmụ gị niile jiri ụlọ gị niile no Canada me na ajụ gị sị ekosawari olende gee ntị ma agwa gị onye na-amaghị agba ibele jeji ya wụrụ ma ị nọwana na-eweta aka na ịga gaje ịgba afọ 65 ma ọ bụ 70 ya wụ 65 na 70 years ana m agwa gị taa sị ya wụrụ ma ezinụlọ gị niile nọcha obodo ofesi nwanne ịkụọla aka latipa bụ chipins ihe ị ga-eme taa wụ were ọsọ were ije gbawakwa mgbe ihe ede ma ọ hụghị ya nwanne ahụ nna gị efuole ana m ahụ ọtụtụ ndị na-asị adị ka ihe n'ala adị ka ụmụ ha n'ala onye nọjụ ya lawa hi na-ekwu ya ọchị na-atọ m ịma ha o ji na-atọ m ọchị ha awa asụsụ ndị ohu ọwa asụsụ ndị ohu leji asụ ọ dị ka ihe n'ala ahịamaghị ebe chihi bịa ụmụ ha nọjụọ onye nọjụrụ n'ịkango gee ntị m agwa gị nwa afọ dike anaghị efula mba dike anaghị anwụ na mba dike anaghị eli ya na mba enwere ha eji mara obodo ha eji mara ndị Igbo wagadu eji ala ụlọ ọwụghị ịgaje fuola mba ejighị ya mara ndị Igbo onye Igbo wụ agaracha must come back agaracha must go home gee ntị orule mgbe ị ga-alaghachi taa gawa taa gawakwa ma ị chọghị ha nna gị fuo ma ị chọghị aha gị fuo ma ị chọghị ka ehichafụ gị n'akara edemede nke ezinụlọ gị nke obodo gị nke ala gị gawakwa taa gakwa jee chọọ otu ụzọ were kwotu udugwaju egbukwela oge n'ihi onye ụkpara okpoko gburu ọkwa ntị chini ya gakwa taa gawala ụlọ gawa je chọwa ma ike agwụla gị mụ nwa ga-eje chọọ onye ga-enọchi anya gị lechi gị ma ọ wụ ya akụ niile ndị dọgara anwụ niile chara gị n'obodo oyibo snow niile mara oyi niile mara gị ihe niile tara ahụhụ ọbụ niile nọ n'anụ mkparị niile nọ n'ana n'ikpeazụ ị ga-eta ahụhụ ya efu ọkpọrọ ya wụ na onye nụrụ na ya bụ ibi ya wụrụ ma imebiri otu a gawakwa ngwa ngwa jee hụ na idochiri ọnụ usokwu gị ibisiri inwere obisiri obi ma ọ wụghị ya ihe niile kụrụ lọya gị erieli ya ihe niile kụrụ ofuola ọkpọrọ ihe niile kụrụ ndị iro ga-aṅụ na gị mgbe ahụ ole onye ka ya furu ọwụ ka gị furu iweta ozi agbasa ya n'ikuku n'ihi ha na-eji akụ ọkụkọ sị ihe akwa ebe ụlọ ha n'olu ya ọwụ na aka ji agaghị ha iweta ozi agbasa ya nke ọnwa nụ nwoke chief eziokwu ntụ nke mbụ ma ụkwasị bụ ọnwụ nwafọ Mbaise nwere ozi ya ọ dị n'oke ọha m onye nwere ntị ya nụrụ ndewoni ụwa dị egwu ndewo ụmụ Igbo ndị nwe m ya dụrụ unu mma onye